Nzuko ndị Igbo na Ruhrgebiet Essen Germany unu bụ nnukwu mmọnwụ. Nzuko ndị Igbo na Ruhrgebiet kwenu ịfụnanya. Nzuko ndị Igbo Ruhrgebiet kwenu ịdị n'otu. Nzuko ndị Igbo na Ruhrgebiet Germany kwezuonu ọganiru. ọ dị ofele Nzuko ndị Igbo Ruhrgebiet Germany unu bụ ukwu azịza maka ukwu azịza ekwe mgbajinu nkwa amala Nzuko ndị Igbo na Ruhrgebiet Germany ịfụnanya ịdị n'otu ọganiru. na anyị na-eme nwanne. Nzuko ndị Igbo chọrọ udo n'ụwa ịfụnanya. anyị na-eme nwanne n'ụwa ịdị n'otu. ibe anyị na-eme erika udo na ọganiru. onye anya na nwanne n'ụwa ịfụnanya. onye ọmata Chukwu na-ekwu okwu ịdị n'otu. anyị were agaba udo na ọganiru. Nzuko ndị Igbo mma mmanụ. Nzuko ndị Igbo na Germany amaka. Ruhrgebiet ka na-ekwu Essen ndị ọma bilinu unu na-eme nwanne unu na-eme ka obodo dị mma ofu ọnụ ka unu na-ekwu ofu ije ka unu na-eje ka unu si eme ka unu si ekwu n'ụwa. Nzuko ndị Igbo na Ruhrgebiet Germany ọfa ka anyị na-ekwu maka fanụ arụfa chọrọ nsogbu n'ụlọ mana ọ dị mma obodo anyị ka fa na-achọzi na fa agbago na-eketa ọwọlụ ngịga n'ụlọ maka na anyụkọ mma mmiri ọnụ ọgbọzia n'ofufo nkwa amala ịfụnanya. ịdị n'otu. ọganiru. anyị na-eme nwanne. ịfụnanya. ịdị n'otu. ọganiru. anyị na-eme nwanne. ebe ka anyị na-eje bilinu anyị bi na Germany. anyị bi na Ruhrgebiet Nzuko ndị Igbo ndị ọma. gabanụ n'irunu anyị bi na Germany. mebenụ nwanne na nwanne dị mma. Nzuko ndị Igbo Germany dị mma. Ruhrgebiet ka na-ekwunu ndị Igbo ndị ọma. Ruhrgebiet ga-esi bidozie ndị ji anyị na-ejenu a na-achọ mmadụ achọnụ dezie na mmadụ bụ ụbanụ ibe anyị ga-agbanụ ụzọ erikanụ ka ike na-ebeze ndị ejibiri ndị otu anyị na-aba abalị ụbanụ anyị nwere efu nwe mfunu onye ọmata Chukwu nọ n'egwu chairman Nzuko ndị Igbo bịa fụ m anyanụ ọzọ Cosmos nna m ọzọ Nwachimeleze nke izizi na-abọ onye nna odogwu onye ọma bịa fụ m anya
ọchịọra bịa aka ji ọfọ ndị Igbo Ruhrgebiet ka na-ekwu onye nna n'ịdị mma anyị ekenezianụ ọzọ Cosmos nna m Nwachimeleze nke izizi na-abụ ụdị Enugu steeti aka ji ọfọ ndị Igbo na Ruhrgebiet Germany yi na-ezigbo odozi akwa ịbụ Lọlọ Angela Ugomma nna m onye nwe eze nke izizi na-abụ ọya dịla unu na mmanụ Benjamin anya batazienu onye ka na-ekwu maka ya eze si na chi onye ọma biko bịa onwe eze keneli na-ekwu anyị ekenezianụ Chief Engineer Demion Nwachukwu ndị ọma eze si na chi 1 ezi ugwu ụmụhụ Kingdom okwu atọ Abombise Local Government Imo State Vice Chairman Nzuko ndị Igbo Executive Member Isobili Nezianunu Maazị Chukwuma nna ya Ogbonna ya Chairman Emeritus Nzuko ndị Igbo Ruhrgebiet Germany Isobilinu Nzuko ndị Igbo mma mmanụ Nzuko ndị Igbo unu na-eme nwanne unu na-eme ka obodo dị mma unu na-enyelu ụmụ ogbenye aka ibu unu na-eme rikanụ gabanụ uruala gai na-abatazinu anyị ji okube mmadụ bata a na-ekwu oche nke ịtọ nwere uruala bịa ọzọ dị n'obi onye ọma n'ịdị mma nze oke anyị ekenezianụ nze oke asika ọzọ dị n'obi 1 a na-ekwu oche nke ịtọ n'Uluala ọzọ Vice Chairman Uluala Klein Assembly EV Germany Isobili Prince of obodo ukwu Kingdom onye ọma bịa akụ dị na nwa nweze bụ eze Prince Paul Chinedu Dim akụ dị na nwa Prince of obodo ukwu Kingdom in Idato North Local Government Imo State Member 1998 till date Secretary General Emeritus for 15 years an elder statesman delegate member of Nzuko ndị Igbo Ruhrgebiet EV Germany NID in Frankfurt Amen Essen Isobili Bokoyo bịa n'ịdị mma anyị ekenezianụ Chief Amson Agams enyi na akọ na-ekwe Echen Kingdom Isu Local Government Imo State Elias Bokoyo member ọhazuru mebi efu mmanya Chief Samuel Nze Odogwu Chief Samuel Nze ọhazurume of Amuda Umungele in Isochi Nnochi Local Government Abia State Isobili Nze zafurukwe igirigi biafu mmanya anyị ekenezianụ Maazị Chidi Frank Nzeruo Eze King Nze zafurukwe ikiliki 1 na-achị Olu West Local Government Imo State Member Isobilinu Mr. Remi Okeke Godchild Alimesili 1 na Nanka Isobili Eze Nike 1 n'umwezi konyoma bịa Chief Nze Nicholas Akabeze Odogwu anyị ekenezianụ
Chief Nze Nicholas Akabeze Eze Anyika 1 N'Ụmụezike Ọzara Olu West Chairman Imo State Congress Indigen Germany Member anyị eluzienu n'ụkpọ mmadụ ka echekwube batanụ obi ego ndị Igbo onye ọma bịa fụmanya onye ọma n'isobiri anyị ekenezianụ Chief Okoli Francis obi ego ndị Igbo n'ụkpọ memba n'isobiri Mr. Ugochukwu Uchenna onye ọma bịa fụmanya Mr. Ugochukwu Uchenna Uche Poland o mepụrụ ụmụ ogbenye 1 n'obodo ukwu in Idato North Local Government okwu ọma kpọrọ ụmụ otu n'Ọnịcha do Committee Member Nzukọ Ndị Igbo 2026 Essen Member Enugu na mmadụ nọfụ ofe otu onye ka onye Nwenugwu bịa fụmanya ezi nwanne m bịa Okotochukwu Lucky ofe otu onye ka onye Nwenugwu steeti isobili anyị kenezianụ Chief Nze Remi Onyemechi Emenalụ Nze Duru Anozie nke 3 Chief Ono n'Obi Ukwu n'Eziachi Olu Local Government Imo State Member Omeiwu Ukwu na Germany onye ọma dị mma Pascal Omasri Estate Asaba onye ka anyị na-ekwu maka ya nụ Mr. Njoko Pascal Chinedu Eleya Someiwu Ukwu na Germany isobili Nwachinemeru na Lozalo onye ọma biko bịa Maazị Chinasobi Nwachinemere 1 na Lozalo former PRO Nzuko Ndị Igbo Ruhrgebiet and former NIG Financial Secretary isobilinu anyị ekenezianụ Maazị Henry Ifeanyi Mgbegute Nwachinemere 1 na Ọsụyi Itukwa Financial Secretary Nzuko Ndị Igbo Ruhrgebiet EV Germany Executive Member Inokwa Chief Obika Steven Okezie Eze Nyana Chiede na mma ezigbo nwanne Ewi South Local Government Executive Member Nzuko Ndị Igbo Assistant Secretary Gabaniru Bịa ezi nne dị ụtọ nwanyị ọma Gabaniru Madam Grace onye ọma anyị ekenezianụ Madam Grace Umezulike Wayman ezi nne dị ụtọ nne mụrụ ọra 1 in Ruhrgebiet Essen Germany from Eke Town in Udi Local Government Enugu State nwanyị ọma Gabaniru Ekenezianụ Madam Wazobia Felicity onwemu dị m mma Oshiriora 1 na Ruhrgebiet Essen Osodieme nwanyị ọma dị Igbo mma isobilinu
anyị ekenezianụ Mr. Obinna Obiajunwa eze onye the Obaino Big from Duru dị n'iwu Umuoba in Olu local government Imo State member Nzuko nezianụ Mr. Anebu Livi Anebu Achala Laport International Secretary General Nzuko ndị Igbo Ruhrgebiet Essen yina ezigbo odozi akwa bụ Dr. Mrs. Chinelo Livi Adadiora mma ndị ọmanụ unu si Osina in Idato local government Imo State executive members Nzuko ndị Igbo gabanụ n'iru Maazị Michael Nwachukwu onye ọma n'ịdị mma eze bojulu odogwu ọhapụ ka isi eje Maazị Michael Nwachukwu eze afọjulu na ọhapụ Kingdom local government Imo State ezigbo member anyị nọ Lady Nnenna Ukegbu n'ịdị mma Lady Nnenna Ukegbu ada na-eri Ugonna ya nwanyị ọma dị Igbo mma onye obi ọma dị n'Udi local government Enugu State member and also member committee Nzuko ndị Igbo 2026 gaba n'iru anyị ekenezianụ Chief Jude Obi Omeziri ibe one of Obodo in Idato local government Imo State Chairman Nzuko Obodo in Europe Isobilinu Lady Herin Uzamaka Eze nwanyị dịka chọrọ one na Germany nwanyị ọma si Nsude in Udi local government Enugu State also member committee Nzuko ndị Igbo Cultural Committee 2026 Isobilinu Mr. Charles Ifeanyi Chukwunze onye ụmụnne Ochi Abia State member anyị nezienunu Ichie Jude Nnọli Ichie Ọnọnenyi 1 na Adazi Nnukwu Anịọcha local government Anambra State Isobilinu amụrụ onye na-ego n'ụmụaka onye ọma abịa Mr. Ifeanyi Duru Alphonsus amụrụ onye na-ego n'ụmụaka Imo State ezigbo member anyị nụ nezienunu Nze Benson Alakwobi amụzi ezi nwa of Akpụrụ Ancient Kingdom Idato North local government Imo State committee member Nzuko ndị Igbo Cultural Event 2026 anyị eluzienu n'obe owu mmadụ ka ejegbubejebenu Mr. Jude Oscar Ukegbu nwoke omeji eje mba n'obe owu Imo State DOS Ruhrgebiet Nzuko ndị Igbo Germany and also member Nzuko ndị Igbo Cultural Event 2026 anyị ekenezianụ Chief Chike Ugwueze Ogene of Ochuche na Ogbaru Ogene of Germany member anyị Isobilinu High Chief Ọnụabụchi Ibe Akụchi nyere nwata High Chief Ọnụabụchi Ibe Akụchi nyere nwata one of Obowo Imo State PRO Nzuko ndị Igbo Ruhrgebiet Essen Germany Isobilinu anyị eluzienu na Magunze ga nje n'obodo amụrụmụrụ anyị ekenezi nwanne m na nwanne dị nsọ nwanne dị mma asị na nwanne ozu na ozu arụrụ
maka na ife na-ase na nwanne mmananụ. Anyị ekenezianụ Chief Aniwatu Kodelus Oke Nwachi na-emere 1 of Amagunze, Essen Kingdom, Nkanu East Local Government. Asị na nwanne mmadụ abụrụ ya nụ isobilinu. Anyị ekenezianụ Chief Olunna Eze onye mmadụ ife ga-eso okwu 1 n'Uluala Idato North Local Government, Imo State, the Justin Nigeria Limited Transformers isobili. Anyị ekenezianụ Osita Ọnwasanya Nze Ndubisi Akụ Odogwu Senator 1 na Agụrụ, Chris Global Logistics Nigeria Limited. Yinezigbo Odozi Akụ bụ Ada Ugobodia Odogwu unu sobili. Mr. Ejike Onyiraya Ichie Ọkome 1 n'ala Achịna. Yinezigbo Odozi Akụ bụ Lọlọ Lady Nancy Achalugo di ya na Germany. Ndị ọma si Agwata Local Government, Anambra State. Ndị ọma ya dịle mmanụ. Unu bịa kilibezie n'ugbo John Paul the 36. Onye ka na-ekwu maka ya? Sir Collins Ibe Agụ nwa musiri ike ọkwanye na chi ya saga. Onye ọma si n'ife akala mba itoolu. Nwoke ọma obi sarasara ife yi na-adị ọha mmanụ. Secretary Committee Member Nzuko ndị Igbo Cultural Event 2026 Ruhrgebiet, Essen, Germany. Yinezigbo Odozi Akụ Igbo Lọlọ Precious Osodieme nwanyị ọma obi di ya. Onye ọma kata ofe na Germany abatagonu. Ọ bụ onye Mr. Chukwuemeka Oziọka 1 of Nsụka. Onye ọma kata ofe na Germany ịnọkwa. Anyị ekenezianụ Chief Excellency Nwabọ Ikenna Locius. Yinezigbo Odozi Akụ Mrs. Ifeoma Rosemary Nwabọ, the Chief Executive Officer Rosalike Resources Limited, Importer Electric Transformer, former Chairman Idato Uluala North Local Government, Imo State. Ezi member Lady Chinasa Uto nwanyị ọma dị mma. Lady Chinasa Uto ebe ndo nwanyị isobilinu. Injinia Obinna Charles Onyeke onye eze dị n'ije bịa. System Engineer onye Nsụka Local Government, Enugu State. Anyị eluzienu na Nnobi na mmadụ nọfụ. Mr. Ofiabulu Echezona afọ nwa cheta nna na Nnobi, Anambra State isobilinu. Anyị ekenezianụ Chief Obuleze Pontius Ugonabụ 1 of Umulumgbe, member anyị. Mr. Ozidi Uzigwe Ozidi 1 na Nenwe in Aniru Local Government, Enugu State. Ozidi Uzigwe. Nezenunu Chief Ken Ibe Udeji Ekegi Igwe n'ụzọ Agba Local Government, Imo State. Isi member anyị and also Chairman Committee Nzuko ndị Igbo Cultural Event, Essen, Germany. Enough. Madam Caroline Wolf Nadine Indima, sea never dry.
Elebu egwu nwanyị ọma from Oburekwe, Isu Local Government, Imo State. Anyị ekenezianụ Maazị Okeọha Odefa Ndubisi, the Odefa of Umuahia member. Anyị ekenenu Mr. John Nduka nwanne adị bụ ọdụnkwu onye amechi Ugwuta Imo State, ezi member anyị. Chief Sekenu Njoku KSM Ugebenaja 1 na Ruhrgebiet na Essen Kingdom, Executive Chairman Nzuko ndị Igbo Ruhrgebiet Essen, S5 Chairman Ruhrgebiet Nzuko ndị Igbo and SPRO Nzuko ndị Igbo Ruhrgebiet, an elder statesman in Ruhrgebiet Essen, Germany member. Anyị ekenezianụ Mr. Austin nwanne onye egwu na Germany Ruhrgebiet Essen, onye Anambra State member. Ekenelu m Mr. Oji Okosisi, Mr. Oji B Okosisi, Oji Okosisi na Essen Ruhrgebiet, onye ihu eze ọfịa na Nkanu East Local Government, Enugu State, isobili. Anyị ekenezianụ Maazị Nwachinemere Edwin Ifeọnụ nke izizi na Ruhrgebiet Germany, Nwachineke Nwachinemere m n'Uruala Idato Local Government, Imo State, mmụọ na-eti onwe ya current treasurer Uruala Client Association UCA Germany member anyị. Ezenunu Nwaturu Ọcha Prince Cyril Chinedumu, Prince CY of Munham, Nigerian Ambassador Munham Andaruwa, Prince of Nwaturu Ọcha Royal and Dynasty, Umanuma Nguru Essen Kingdom, Local Government, Imo State, Vice Chairman Committee Nzuko ndị Igbo Cultural Event Ruhrgebiet 2026 member anyị nụ. Anyị ekenezianụ Ogbuọzọ Gabriel onye ọcha na Ngwo, onye ọcha. Anyị ekenezianụ Mr. Innocent Ekwueme na ezigbo dozi akwa ebu lọlọ nke m Ekwueme, CEO Inno Afro Shop Essen, Eyes Money Treasurer Nzuko ndị Igbo Ruhrgebiet, Executive Member Nzuko ndị Igbo Essen Germany, onye Umunede na Delta State, isobili. Anya gbọba bụ na nwa onye ụmụaka bịa njikọ ka gị sete onye agha adịghị mma. Chief Chigosue Ezike akụdị na nwa one of ụmụaka Njaba Local Government member anyị nụ. Anyị ekenezianụ Maazị Ferdinand Onyenobi Chikelu, Omeruọha wanụ na Germany, onye ọya adịghị mma. Onye Ụmụọdụ Owerri Nchise Imo State, isobili. Mr. Chimezie Okafor Eze Nanka 1 of Akwa Ibom, Nnewi South Local Government, Chief Executive Officer Chimes Oil and Gas Nigeria Limited member. Anyị ekenezianụ Mr. Chukwuedo Kennedy Nwike, Provost Executive Member Nzuko ndị Igbo Ruhrgebiet Germany, onye Delta State ịnọkwa.
Obinna Ọkpara Ụba Akụneche Mba na Ogbunka memba Mr. and Mrs. Malikwa Obinna Ogbuefi Nze Malibe ya 1 na ụmụnnachi CEO Obaino Enterprises na ezigbo dozi akwa ịbụ lọlọ Chinasa Malikwa Ugodia ndị ọma gabanụ n'iru Ajekenezianụ Remi Okeke Nze ọzọ nwa 1 na Nanka Akụmesili 1 na Nanka CEO Divine View International Limited member ọnwa na-abịa ọnwụ mụrede bịa mekene yo ọnwa mbana Chief Dixon Uso the Owa of Umunede Kingdom Chairman UPU German Branch Treasurer Emeritus Nzuko ndị Igbo Ruhrgebiet isobili unerika Anyekenezianụ Mr. Okechukwu Unamba the First Minister na Germany member anyị Lezianụ designer na Essen Germany Mr. Mark Otuke ezigbo member anyị Mr. Kelechi Chime Ebuzeme 1 of Umuowa Olu Local Government isobili Unafugonu Dikin Barnabas Osai member anyị ọzọ Chimezie n'ezienụ na ọzọ Chimezie onye Enugu steeti anyị Anyekenezianụ Mr. Blessed Chuks Akudike onye Uguta Local Government member Maazị Ikechukwu Eze the Fisherman isobilinu Anyekenezianụ Honorable Charles Ọnụọha Nwafọ Imo Steeti Anyekenezianụ Engineer Eugene Oke Ihu Ụmụnna onye Ụbarọgwụ Awọmamma Imo Steeti member anyị Mr. Ejike Eze Nwafọ Imo Steeti isobilinu Lọlọ Amaka Ọnụọha nwanyị ọma n'ịdị mma Lọlọ Amaka Ọnụọha onye Isuochi in Umunnochi Local Government Abia State Anyekenezianụ Prince Ima Nwabugo Ugochinyere 1 of Ngwa Ubi from Isiala Ngwa Abia State member Mr. Obiora Felix Anyadiegwu Ezinwa si Isuochi n'Umunnochi Local Government Abia State wepụtasị ezigbo member anyị Dikin Charles Ugochukwu Ebube 1 n'Enugu State Elder Statesman isobili Eze ndị Igbo na-Essen onye ọma Biafumanya Chief Paul Abugu Obidigbo Eze ndị Igbo na-Essen Elder Statesman isobili Anyekenezianụ Chief Oke Nnanna Ọbatu na dị mma Elder Statesman isobili Lady Ugochi Njemanze Asachi na Nkwere Local Government Imo State member Chief Judu Maduka Ezekweche 1 n'Ihituboma Imo State Ọba na-akụziri ndị ọcha bọọlụ na Germany ịnọkwa Chief Edozie Ụmụnnakwe Chief Edozie Ụmụnnakwe Omemma 1 of Awọmamma
anyị ekenezianụ Chief Dan Ejiogu ọbatu na-adị mma 1 of Ihiala ụbaka ndị Igbo memba n'ezenunu Kevin Mo nwaji ọzọ onye nsọ nke Chineke na Western Germany isobilinu nwa nke Chineke n'ụwa niile